Igbo mụrụ na mekele unu nke onye chiri ya zere abịa anaghị ahụ olu na nkịtị ọ bụkwa maka na unu kwekọrịtara ka anyị konye bụ mamiri ka ofufu waja gbanụ ndị ọma ndị nke m ekelekwa m unu abịakwa m ọzọ taa dịka m si wee mee uli egotekwara m ya bụ akpa ji ọzọ ahụrụ m ya na Walmart ebe anụnwa ebe m nọ bụ na Igbo village nke dị na Stanton, Virginia. Ahụrụ m ya bụ akpa ji m wee gote ya ka m gosi ha na anyị na-ejikwa ya wee na-eme akwa a na-eyi eyi. Amaghị m akwa amaghị m akwa achọghịkwana m ike ya eke n'agbanyeghị na enwere m ike ike ya eke maka na achọrọ m iji ya wee kụzie nkụzi. Achọrọ m igosi ha na anyị nwere ike iyi eyi ka akwa n'agbanyeghị na o nwere ihe ọzọ nhụ nke a na-akpọ lining maka na ọ na-egosi ịhụrụ ya ọ na-egosi ya bụ na aga m eme amakwa ma ọ ga-apụta ọfụma mana dịka m si wee na-emekwa ndị nke ọzọ dịka m si wee gosi unu uli otu ọbụla m mere ya ahụ ya otu ahụ otu ọbụla m mere ya onye echi ama ọchị onye echi ama ọchị mana ndị be anyị kwuru okwu si na agaghị eji maka mgbagbu wee yara ọgụ agaghị ejikwa maka agụụ wee loo ụkwara ya bụ na ihe m nọ ebe a ihe m ji wee nọrọ na Virginia na ebe a na-akpọ Frontier Culture Museum bịa kpudo ụkwụ m na ebe a na-akpọ Igbo Village in Virginia bụ ka m nwee ike wee tụnye oke nke m ya bụ na dịka ada Igbo na ebe a dịka nwa diọra mma na ebe a aga m eji ohere a wee kụzie ma gosikwa ha ihe anyị ji biri dịka ndị Igbo gosikwa ha ụzọ anyị si eme ihe ụzọ anyị si biri ụzọ anyị si wee bụrụ ndị Igbo ka ndị Igbo si eme ka ndị Igbo si adị ya bụ na ana m atụnye oke nke m n'ihe gbasara nkụzi ọ bụrụ ndị bekee ha kpọọ ya contribution to gaining knowledge ihe gbasara nkụzi maka na dịka ndị ọzọ si akụzi anyị ihe gbasara ha dịka ndị bekee si wee bịa na laba anyị kụzichara anyị ihe gbasara ha anyị wee ọ dịzịa ka anyị echefuziri onwe anyị wee sowezi ụzọ nke ha anọkwa m na ọrụ ịkụzikwa ha ụzọ nke anyị ọkacha ebe o si wee metụta ngalaba anụwa akpọrọ Igbo Village maka na ihe Frontier Culture Museum na-akụzi bụ otu ndị mmadụ si wee biri site n'ebe niile ha si wee bịa n'agbanyeghị na nke ndị Igbo ebe ọ rụtụrụ aka na ndị Igbo bụ na akpụrụ ha akpụrụ mgbe a na-eme ihe gbasara ịkpọrọ ndị mmadụ wee mee ohu ma odibo ya bụ enslavement slave trade nke emere ọ ebe o si wee metụta ndị Igbo. Akụkụ ebe ọzọ dịgasịcha na ya bụ museum bụ ka ndị si wee hapụ be ha wee bịa ọ bụrụ na akpọrọ ha akpọrọ ndị bekee ga-akpọ ya gịnị immigration ka ha si wee hapụ be ha wee bịa ebe anụnwa ya bụ na ịbịa na Frontier Culture Museum enwere Igbo Village a ana m akọwa ya ọfụma maka ndị na-ajụgasịcha ma ndị aghọtachaghị enwere Igbo Village a wee nwee nke ha na-akpọ English Village ya bụ nke ndị Britain igosi ka ndị Britain si wee bili tupu oge enwebere ụzọ kịta ụzọ oyibo anụnwa ya bụ ụfọdụ n'ime ha bụ 1600 ya bụ 16th mgbe 16th century ma 17th century ma ọ bụ 18th century ebe a ka ha na-akpụdo ụkwụ enwekwara nke ndị Irish enwekwara nke ndị German
enwekwa nke ndị Amerịka ka ha si wee si mana Native America wee na-alụcha ha na wee bụrụ Amerịka taa. Mana ebe ọ rụtụrụ aka na nke ndị Igbo nke na-anọchite anya West Africa, ya bụ ihe eji kpọrọ ya West Africa Exhibit, bụ na ndị Igbo na-akpụrụ ha akpụrụ n'ụzọ a na-ekwu ụzọ enslavement. Ya bụ na ihe m ji wee bịara ebe a, ihe m na ebe eme bụ ịhapụta ụlọ akwụkwọ, rụtụ ọrụ, tụnye oke ma mụtakwa. Mana dịka o si wee dabara m nnọọ, mgbe denye akwụkwọ na achọrọ m ịnọ na Igbo village. Ọmụnwa denyere akwụkwọ na achọrọ m ịbịa ebe a wee nọrọ na ihe ndị ebe anụnwa na-akpọ internship. Ya bụ na emegasịcha sọma anụnwa nlaghachikwa na Syracuse ebe m na-agụ akwụkwọ. Mana tupu m alọghachi, aga m agba mbọ wee kụziere ha ka anyị si adị, ka anyị si ebiri, ka ụzọ ndị Igbo si dị. Maka na ọtụtụ ihe agbanwego, ọtụtụ ihe bụzi ihe asịrị maọbụ ihe agbanwanyere, ihe ejiri ụka maọbụ ihe ejiri nke ha na-akpọ ịbịa wee were obodo, ịbịa wee kụziere ndị obodo ka ha ụzọ ọzọ ha ga-esi, nke a na-akpọ colonialism, nara ndị mmadụ ala ha, nara ndị mmadụ obodo ha, maọbụ kụziere ha ụzọ nke gị n'ihi na o nwere ihe ọzọ ị na-achọ. Ya bụ na anọ m ebe a igosicha ha ọtụtụ ihe, maka na ikwu eziokwu, oge m bịara ebe a nwa onye Igbo na ebe a, oge m bịara ebe a o nwere ọtụtụ ihe adịghasịchaghị ka o kwesịrị ịdị. Ọnyanwa mere unu na ahụ m ji emere ọtụtụ ihe ndị a m na-eme, n'agbanyeghị na o nwere ike ọ bụrụ na ma emenụbeghị ya. Ya bụ na nke a chọrọ m ime kịta bụ ịkwara ha akpa ajị. Nkwacha ya ọ bụrụ na ọ pụta nke ọma, nke m ga-eyinwu, aga m eyisi akwa wee yiri ya. O nwere ike ọma mbụta ọ bụrụ ụbọchị ọzọ, eziokwu aga m eyiri ya wee gosi ha ka anyị si eyi ya. Oge ebidoro wee jibe akpa ji mebe akwa, maka na o nwere mgbe ejiri ya wee mekwa akwa, o nwere mgbe ejiri ya wee mechinata ahụ, o nwere ọtụtụ ihe anyị chịkọbara wee mechinata ahụ dịka esi aga tupu erute n'akwa. Ọkwa unu mara na ndị be anyị kọrọ cotton, nne m ukwu kọrọ cotton nke ọma, mana ihe mwute na ịbịa be anyị taa, nne m ukwu anọghịzi ya, nwa ozi onye na-akọ ya bụ cotton. Ọkọcha cotton were ya wee mee akwa n'enu akpara akụrụ akụ, nke ndị bekee na-akpọ loom. Ya bụ na aga m agba mbọ ọ bụ na mmegasịcha ya, ngwa ha ngosi ha ihe m mepụtara. Ọ dịkwanụ mma, anyị eyipụta ya. Ọ dịghịkwanụ mma, ị mara na ọ bụzikwa ka o si wee dị. Achọrọ m ime nke mgbada, nke m ga-eyi na mgbada nke a na-akpọ skirt, akwa nwuchi mgbada ka m ga-ebu ụzọ wee mee. Unu hụrụ asị m unu na tinyere m ya lining n'ihi ka ọ ghara na-egosi, mana agaghị na-ahụ lining ahụ. Unu na-ahụ ya. Ịkwado Igbo bụ nnukwu ọrụ ka ọ bụ, mana ọ bụrụ na ịhụ ya dịka ihe kwesịrị na-eme, ịkwalite Igbo, ọ bụrụ ọdị ịkwado Igbo, ịkwalite Igbo, anyị na-asụ ya ka ọ na-adaba adaba. Ọ bụrụ na ịhụ ya n'ọrụ gị ka ọ bụ ịkwalite ebe isi maọbụ igosi ụwa ebe isi, ị mara na ọ gaghị abụrụ gị nnukwu ọrụ. Onye a mere na anaghị m eche ka akwụọ m ụgwọ tupu ma emebe ihe m kwesịrị ime. Ọrụ gị ka ọ bụ igosi mba ụwa nekwa onye ịbụ, maka na mba ụwa emego nke ha, mba ụwa akụzigo gị nke ha, kụzie gị ụzọ nke ha.
nke bụ na ụzọ nke ha bụzi ụzọ anyị na-eso dịka ebe ọ dara kpoo. Ihe na-atọ m ụtọ ebe a bụ ịnọrọ ebe a nnụnụ a na-agụsa egwu. Ọ bụrụ na ọ pụta ọfụma unu ga-ahụ ya, mana ọ bụkwa na ọ pụtaghị ọfụma aga m egosikwa unu ya, mana o nwere ike ọ baghị m ahụ ọ gbara ọ baa m ahụ aga m eyi ya eyi ka ịhụ na ọ na-ekwu a na-eme eme a na-ekwu a na-eme eme maka na dịka m si ekwu mgbe ọbụla onweghị onye ga-emere anyị ihe a niile abụrụ anyị. Onweghị onye ga-egosi ụwa onye Igbo ma ọ bụrụ na ibidoghị igosibe onwe gị. Ọ igosinata onwe gị otu isi egosizi ya mba ụwa wee ọtọzi ahụ ụtọ ha ebido na-egosi gị. Onye a mere ebe ọbụla nnọ na-etiso mkpu. Ndị Nsụka sịrị ahịara m onwe ome ekiri onye onwe ome onwe ayara m onwe ome ekiri onye onwe ome eze ayara m onwe ome ekiri onye onwe ome oyi ayara m onwe ome ekiri onye. Ịhapụ onwe gị onye ị ga na-ekiri. N'Igbo wee sị na atụfuo ihe ji ama mma mma arụọ. Ya bụ ka anyị na-aga, emesịa aga m egosi unu ka o si wee pụta. Ndị ọma m, ndewo.